Enwere video mere some time ago ebe m kọwara ihe ị ga-eme ma ọ bụrụ na ị zụrụ ala ọhụrụ ị chọrọ ịrụ ụlọ, ma ọ bụrụ na ị ketara ala nna gị kete keno, ihe ị ga-eme tupu gị bido develop wee ọ chukwu mekwe na ebere ikekwe ibido ni develop ya ma gị hụ video ọ dịbekwa late ka ga-emekwe, mana ọ dị mkpa, ọ kacha mma ngwa ngwa ị na-akwụ ụgwọ ala ahụ zubie ya isi gị gbajem oso ga-eme ihe n'ugbu a m na-ekwu. Ozugbo ekere ihe nna ọnụ ka ị ketere ka ị were so n'iche mee ihe n'ugbu a m na-ekwu. Agwara m unu nwanne anyị nwoke emere ya ote mama ya shiwuru nwunye nna ya kenta, ndị omi nwunye di mama ya na ụmụ ha eke ihe ha na nna ha nwere eke ege hụ this young man n'ihi na mama ya nwoke nta nna ha anwụkwalanụ, ha ekechala eke ege ehi ya. Nwatakịrị anọrọ nga bụ oji bekee kpata ego lọta were ego ga zụọ ala somewhere before ya ga develop ya. Mma ya agwa ya ihe ọ ga-eme, ya nwere ihe n'ugbu a m na-ekwu ngalugbu ene mma mụrụ ya agwa ya ihe ọ ga-eme n'ala ahụ tupu ya zọpụ ụkwụ ebe tupu ya develop ya. Ya nwata nwokorobịa gakwana ga-eme ihe nne ya kwuru si eme n'ala ha na o mekwala, emecha laghachi ala bekee ebe ọnụ ọrụ agawa ọnụ na ala ya nụ ntara. Ọ ya ka nwunye nna ya nwunye di mama ya hibiri n'ọrịa ụkwụ ebido erewe ya kpọwawo the young man si ya lọta ka ya confess ya si gbaghara ya na ya gara n'ala anụ ntara nwa anụ ntara ji ego ezo ya ga-elie nshi ebe ahụ, na ọ bụrụ na this young man na ga-alọta gbaghara ya na ya ga-enwere onwe ya. M bịakwa gbotoro ya ọnụ si etigwela isi. That video ụfọdụ ụmụnne akpọọla ka ha mara ote m shiri kwuo ihe ahụ m kwuru. Ụfọdụ si ahụzi the video biko ọ bụrụ na ịhụ video maybe ikekwe ị ga-ene idi ya n'ọdịnihu jishi ike save ya, n'ihi na everyday ka eji ewepụta video ka ihe ọhụrụ ji apụta. Ị nawa m ya ihe ị na-agwa m gawa na page m ga ga-etinwe n'ala ala gawa one after the other. Time dị m ezigbote mkpa gị hụ video like ya gị save ya so that mgbe ị ga-eyuzie gị cool down gagharịa ha ya ọzọ, n'ihi na ka emere ya eme gịnị ya ga ka emere ya aga. Mana otu people sha anaga m video ahụ mgbe ị akpọga maka video ahụ, ọ ya ka m ji sị ka m bịa emegharịa video ahụ gwa unu ihe unu ga-eme n'ala gị. Ala wa ala ṅụ ịzụrụ ya azụ iketere n'ahịa nna ihe ị ga-eme ka o wee dị mma chụọ onye iro. Ihe ọ bụla onye iro zụrụ abeje n'ala ahụ ya eme gịnị ya esoro ya eme gịnị ụla. Biko toro ntị n'ala dịka m gbotowara video ahụ. Ndị okpukperechi ha nọ n'ime ime ha jụkwara sị nwaanyị mba nọ Kraịst nwụrụ n'elu obe, nwaanyị mba nọ dis eji m Chineke bi n'eluigwe yọọ. Ọ bụrụ na okpukperechi nọ n'ime ime ọ bara ime wee ịbụ ọnụrụ again kara ndị ọzọ, ma ọkwa na iwe onye ọka Orthodox scroll up gị hụ ihe ahụ mmụọ na-anabata aṅụ enwe onye manyere ṅụ mewu force scroll up. Ma ị scroll kwanụ up ọkwa na onye ahụ kwuge datin ihe gbasara enweghị iwe nke na okweghị ịdị ga blọk ọ ya kpam so that ị gaghị akwa vidio onye ahụ ka iji anụ ha kwa olu ma ọ fọzikwa ihe ọ na-ekwu. Gị ekwukwa na ekene ị like scroll up. Ọ wụghị iwu na ị ga-abara nga gị ga-ekwe gecha ihe ị like ya ị ga-emeli ya, mana enwere ndị agwaga gị pọdụ ịbata nga ahụ na gị kweta na ị soghụ na ndị a na-agwa gị bido discourage ndị ọzọ. Biko ọ bụrụ na ị nọ nga na iwe onye ọ na-agwụ ọgwụ ị gaala liere mmadụ ọgwụ before, iferele mmadụ ọgwụ before, enwere otu isi nye mmadụ ga-eme nshi ị gaala na dibịa before gaa nga gị wepụ ndụ mmadụ gaa nga ahụ gị gwagwo fefe lie elie kwuo naanị gị ma otu ishiri gaa ije ọjọọ ka ị ga-ewepụ ndụ mmadụ. Biko ihe m na-ekwu iso na ndị m na-agwa emekwele ya. Toruo ntị n'ala biko ma iso na ndị a na-agwa ọ bụrụ na aka ha adịghị ọcha don't go there and start discouraging others with Jesus Christ. Biko ọ bụrụ naanị nka Jizọs nwụrụ, ọ nwụrụ ma onye ihu ma onye azụ, ọ nwụrụ ma mụ onwe ma awụ m Kristian o awụkwa m onye amaala. Gị mara na aka ha adịghị ọcha iwe igbuole mgbuo before enwere otu isi gere mmadụ ibe na ije ọjọọ gagasị gị wepụ ndụ mmadụ. Iso na ndị a na-agwa, and because iso na ndị a na-agwa ọ bụrụ na ime ihe dị otu ị gara ije ọjọọ, biko ị ga-akpọ phone or you reach out or gị bịa na comment section gị sị nwa mba nọ anọ m na B group ahụ a mesendịrị my phone number gị kpọọ ngwa n'otu ị ga-esi eme ka ma ọ bụrụ na ị garala mmadụ ije ọjọọ mbụ, ma ọ bụrụ na igbo ole mmadụ mbụ then ị nwere property and ị kwụsịla ị na-agazi ije ọjọọ imegidegezi mmadụ ị nwere property ka ngwa ihe ị ga-eme ka unu dị iche.
mana because ị gara ije ọjọọ nwere otu isi igbe mmadụ mbụ iso na ndị a na-agwa ndị group A ka a na-agwa iso na ndị group A ndị a na-agwa ndị aka ha dị ọcha ndị na-ewepụba ndụ mmadụ mbụ gị bịazie nga ahụ nọ bidozie bibi preach last ị gara chọọchị mgbe mmanya na-agba n'aka aga chọọchị ị gara mgbe ị na-aga Sunday school kemgbe ahụ ụkwụ ga-agbabe na chọọchị gị bịazie gị sị Jizọs Kraịst nwụrụ n'elu obe n'ihi mmehie na ihe ndị ọwụ kwanyere onwe gị ugwu jiri nnọọ nwayọọ shift ụbọdị ụmụnne m ngwa tụruo ntị ala now ọ gịnị bụ ihe ndị ị ga-eweta agba ilu bitter kola 4 ị ga-eweta alligator pepper seed ndị ka ekperekpere ya 4 ị ga-eweta garlic otu a na-echetụwasha ya iwepụta ihe anya bọk ya gị tụpụta mkpụrụ 4 gị kwete nnu salt nnu agodo 1 cup no problem agodo half cup no problem 4 items these 4 items ị ga-eweta ha into 4 portions gị gaa n'ala create a holes at the 4 edges of the land gị were these portions of these items get each portion gị were wiggle na 1 hole each portion gị were wiggle na 1 hole wiggle na the 4 holes. The 4 holes will now contain 4 portions of these items. Gị bịazie na center of that land. That is where you will do the chaining. Ọ ebe ahụ ka ọrụ nọ. Gị bịa na the center of that land. Yipụga slippers gbara ụkwụ oghe. Kwụrụ aja ala ahụ gị kwụrụ ya. Gị baga na-eju ha na akpa ogu. A na-eji ogu ajụgbu ndị ọjọọ. A na-eji ogu ajụte onye nọ n'otu ọrịa. A na-eji ogu alagburu. A na-eji iji ogu gbalahụta onye iro. Ike dị n'iji ogu. Ike dị n'iji ogu. This is where you have to change those items. Gị chịrị aja ala ahụ gị guzoro na the center na ụkwụ ya gbarọkwa ala guzoro na ala gị chịrị aja. Watch my mouth. Ala n'ụwa ala m jiri ego m zụ. Ihe n'ụwa ala m ketere na ala nna m nwere. Enweghị m nara ala ya. Enweghị onye m gburu nara ya ala ya. Enweghị onye m chụrụpụrụ nga ala ya si ya pụọ n'ogagide. Enweghị onye m chụrụ iwepụ ndụ ya n'ụdị ọbụla. Agabe m na dibịa mbụ gwọrọ m ka m were gbuo. Enweghị onye m chụrụ Joyce omegenu nyere mmadụ uri omegenu ruo re. Therefore, otu a na-ala n'ugbo m nwee o doro m anya na ndị ọjọọ ụkwụ ọjọọ ga-zụrụ bịa ụkwụ ọma ga-zụrụ bịa ụkwụ ọbụla zụrụ ebe a bata wụrụ ụkwụ ọjọọ batara ebe a ihe ọbụla o jiri bịa ebe a o liri ya eli efere ya efe ọ ga-eso ya. Ya wụkwa na enwere onye m gara aga liere enwe onye m fere enwe onye m gburu chụọ ya n'ụdị ọbụla wepụ ndụ ya na ihe ọma ruru omege gịnị ruo re ihe ọbụla onye ahụ liri ebe a ya nọrọ ma enweghị onye m liri enwe onye m fere enwe onye m nara ala na ala n'ụwa ala m jiri ego m ma hard earned money ihe n'ụwa ala m jiri zụpịa ya isi ihe ewe ala m okwu ọjọọ ọbụla ga-zụrụ ebe a n'ụdị ọbụla ihe ọbụla wee ebumnobi ya ofere efe oliri eli n'ụdị ọbụla o lichaa ya fechaa ya before ya eruo n'ụlọ ihe ọbụla o liri nga nọ n'ụlọ ya edeche ya eche ihe m wụrụkwa ihe m ise iwere aja ahụ wụghachi ya n'ala nga ahụ kọchasịa aka ṅụ gazie ntụrụ gị kwụchie the 4 holes gị kwụchie ya. My dear brother sister lawa asị m gị lawa go do first okwu gwụrụ agwụ onye ahụ si isi kara isi katakpo na ya ga-elie ya si agwọcha na ya ihe na-agwọ na ya gwọcha nye garanti ya etighị isi ga ga-elie ọnwụnyụ anya unless ọwaka nga adịghị ọcha. Asịkwala na ke awụ for Christians. No, all these things were natural items. Ihe m so no weta ihe nọ na kitchen ngo you can get them anywhere. Ihe ndị eji esi ihe ndị eji eri nri biko ọ bụrụ na video ni gị lecha anya ọ ga-abara uru save ya ọwa after some months mmadụ akpọ m sị biko enwere video m lere amana m ma ya otu ị ga-esi chọọ ka m bịa ihe m kọrọ ugbo m bịa kọwakwa ya na WhatsApp ọ bịa kọwakwa ya bịa kwuo ya wụrụ kọl a na-eme ile video bara uru gị save ya. Achọghịzi m ireceive kwe kọl gbasara this video nwa mba na enwere video m lere ikwuru maka ihe a this no aga m asị na ama m ebe ọnụ go to my page and start looking for it aga m achọtali ya. And the time na them very very important. Time na them every time nwere onye m nyere oge ji akpọ m achọghị m bịa bịakọwa ihe m kọrọla akọ
because iyi video ni ile go bara nguru save it, save na WhatsApp, download ya, save de were yo nwa to ruo mgbe ị ga-use ya gị gee ya mara otu esi eme ka a na-eme. Ọ nga ọha m n'ọnụ, udo dịrị ọnụ, Chineke duwekwere m ọnụ. Onye ọbụla sọ na a ga-ebi ka onye ahụ a ga-ebi ka ọnụ ọjọọ ga-ebilite, ụkwụ ọjọọ ọbụla ga-ebilite, ị gara ọnụ gwam otu a ka egbe eluigwe ga-afebiri gị n'ụgbọdị gbaa ya gwugwu mbiri ma mbiri ụwa sara asa. Chineke duwere m ọnụ ise.